ka nwanne ya nwaanyị kpọrọ m na fon ratapụ akwa bege sị m nwaanyị mba nnọọ nza ya sị m na ya wụ product of na mmanya gaga n'ụzọ one evening ụmụ okorobịa abụọ awakpe ọmakwana ndị ha wụ kụmbaga non-completed building tọọra mmanya ụtọ ogirish na ọwụ otu eshiri mụọ ya and enwekwa n'otu ọ dịrị nne na nna mụrụ mama ya mmanya ebido rụwa ụmụ petty jobs tagide ahụhụ mụọ ya bido zụwa ya maka ya wetara aka 18 years mmanya arịawa nwụọ nwanne mama ya kpọrọ ya n'ọwa ebe ahụ ka ya nọzi lewayek n'ọwa ebe ahụ ka ya nọzi bido mụwa ọrụ n'ọwa ebe ahụ ka ya nọ hụzi di ya na ụgbọelu ya na ya bụ obi na mgbe di ya na-ayị ya kọchara di ya ije ụwa ya kọchara everything di ya sị it doesn't change anything di ya eji ya ịhụnanya ebe ọ dị ukwuu proposal marriage ya kwere di ya ekpere ga-eji mma mụrụ ya o ruo ka ha ruru nnezi ajụwa ya sị nwa m na ya onye ebe ekwo nne na nna ya kwa na-ekwo na ya amaghị onye papa ya wụ ya sị na ele ihe o mere ọ maghị onye nna ya wụ na ya na mama ya nwere problem ya sị mba na ha enweghị problem ọ gwawa ya sị na ọ gịnị kpatara o ji ọmaghị onye nna ya wụ ya sị na ihe kpatara na wụ mama ya ebe akpụ ya bụị na ụmụ okorobịa ọ gaje n'ụzọ madam ya dịrị oji n'oge mgbede ga-azụta ihe ụmụ okorobịa abụọ akpa ya agwa ọjọọ ha ebubaga ya na uncompleted building kpa ya agwa ọjọọ ha kpara mama ya na ọ ya rizọtụrụ afọ ime ya so na amụrụ ya n'ụlọ nne ka ukwu ya na nna ka ukwu ya ọ si ihu mmezie chenji sị na dị afọ na ọ wụrụ onye ochie tụrụ ime ya igbo n'ọma ya wụrụ onye ama tụrụ ime ya igbo n'ọma na ọ wụrụ agbụrụ akwụkwọ tụrụ ime ya ọma so na ọ wụrụ agbụrụ ara tụrụ ime ya ọma na ọ wụghị n'ụlọ ya na mba na ọ ga-abata nọ na ọ dị ya bụ nwa ya nwoke ka nọ na ndị ka ọzọ lụchara nwaanyị from ezinụlọ dị mma na ọwụ ya nwa ka a ga-aga kpepụte na-amaghị ntọala ya na ya ọwụghị ebe a na ọwụghị n'ụlọ ya na ọ ga na batụlụ a niile na ọ dị ya lụrụ ya na di ya onye gara aga agwawa mme ya dat na ọ na ya alụghị nwa na ya agaghị alụ nwaanyị ọzọ nne di ya sọkwa na nwa na-abata n'ime ụlọ na ya ga-emecha ihe nga na ọ bata ha karịa mma na mgbe alụghị na nne di ya ekwe ha bịa n'otu ihe ụkwụ na ọ bịadoghị dade na di ya gara aga ha ya ndị omi mmegharị nje ụmụ nwaanyị soro ga ya wije ya makwa na abịa kwụrụ lụọ ya otinechi alụ nwaanyị alụ gbalụcha ya ala nne di ya gwawa ya sị na kwa ọ batara n'ike na ya ga-apụ n'ike na ọ kụrụ ya n'aka na ya na-eshiwere ahụ na ya ga-eshiwe ihe kpore ihe ya shiri na ya anaghị eshi ihe si mmadụ lepụrụ ya anya na ya na-anọ nga ihe eshiri kpore n'ọkụ na nwaanyị ya ga-eteretị na nwakwọ na-ekwu like this ụjọ izuo ya ahụ na ọwụta ka eshiri lụọ ya na di ya ebiri nlụbata lụtụbatara ya nwaanyị mba nnọọ kpụm n'ego atakara di ya ụzọ niile meghechara di ya wụ aka na-akpata ego onye a na-elele bido rụcha ụlọ bido mewe ihe ego di ya lọta nnezi ya na-atụpụrụ ya ọnụ ya sị na o nopụrụ ya isi as long as ya na nwa ahụ bi na ọ gaghị wọk n'ihe ka ha na-ahụ ya na di ya nọ na 7 good years na ha amụghị nwa 7 years ha amụghị nwa na ha emene IVF 4 times ya felụcha na enwebeghị ha na-emepe ya gwa di ya sị na ọ ga-alụta na nwaanyị ọzọ di ya sị ọrụ eripitikwala onwe ya ege na ya nwakwala nwa ripiti onwe ọzọ na marriage ha ọ ha alụkwụ 20 years ha amụghị nwa ha ga-emere nwa adopt n'ihe di ya gwara ya na nwaanyị mba nnọọ na ego awụzi problem ha mana ha nọ n'obi ọma na ya ka nne di ya bịara rịawa ma ha diabetes ihe niile problem ọrịa agbọ nwunye ga-ebi ọkpara bịa kpọrọ nne di ha bịa eleta tụkwana ya sị na site nwanyị n'ụlọ nga na wu n'ụlọ ịkọbechi nwunye ka osogodi akpara dị sem ya sị na nke nwunye kedị ọkpara kpọrọ na ya nwa ga-abịa ikpọrọ na mama ha na ọnyụga mmamịrị ụtọ ọcha anyụga mmamịrị anyụga na ihe ya biko sị ka chọta onye ya na ege anọ na akpọtala onye nọọsụ ndị nọọsịs akwụkwọ ụgwọ mana mgbe niile health ahụ ga-adịghị improvement di ya gwawa ya na steji mmanya na ugbu a na a ga-eluzi ya any moment from now
na ele ihe o kwuru ọ ka ha gaa kpụrụ ya ebe ndị omi nwunye nwa ndị ka o ji mere nwunye nwa nwa eke bịara kpụrụ ya ma ọ ka ha gaa kpụrụ ya ya gwawa di ya so na why not na ọ gaghị akọ ya ihe tọn ugbu a ọ gaghị akọ ya ihe ya na ọ bụrụ na o meta ya n'obi ka gakpụta ngwa ka gakpụta wee na ọhịa sara di ya so ngwa na wikend ya na ya ga-abịa kpụrụ ya o ruo wikend di ya agaga kpụta mma ya n'ụlọ ya ọrịa wala o needed help or the helpless na nwa mba nọ nza na mụ ebe ya na-ehichachi nwaanyị n'ahụ the woman a na-ele anya n'ihu ma ọ na-elelite anya otu ele anya n'ihu na mkpụrụ anya abụọ na ọ na-elelite na ya na-ehichachicha ya ahụ akwa ya ntụpụ ntụpụ ya emechaa joy ma ọ ga-alaik ya dot pampas ka o yuzu ebe ịghọta ya sị na ọ na-ekpe ya ọkụ n'okwu na otu ka esi legide nwaanyị akpụrụ ego ụlọ ọgwụ vachasịa nwaanyị ya dịzi new na ya ga ime aja ga-buo plantain akpakpokporo akpụ gaa na njiri kwuo ya ya na-esere ya ihe na-enye ya na ọwa okporoko ndị ka ya gbara agba na anụ ya na-enye ya zi eri wee sụọ n'ọnụ ihe niile o kwesịrị iri bụ ihe ya na-eshiri ya na ya ka nwaanyị a nwetachara onwe gbowe ya za ọ sị na ya ga-ala ike ka ha lara ụlọ na ọ gbaghakwala ya okwu maka ha lawa ụlọ na-enwe ihe kpatara na ya eji sị ka ha lawa ụlọ ya regret ihe niile ya mere na ya gbaghara ya ma ihe ọ baziri ga-aga kora di ya n'ime ụlọ di ya esi n'ime ụlọ gbapụta n'ebe na di ya ebe akwa anya na-ahụbeghị mbụ be akwa ka ụmụaka ha laruo na vileji nne di ya asa ha nọrọ ngala baga n'ime rum ya nọga ihe taa ihe echi ọ nọ n'ime nga gara ịpụta pụtazie wit slippers ya otu slippers ya ya etuge for long nne di ewere the slippers pụta si ya dị sorry na ihe niile na ya dị very very sorry na o were slippers na ga-agba ya ọkụ na ya nwa were slippers ga-agba ya ọkụ ya eliwesi ma ihe nnọọ wụrụ echetara na ihe nnọọ slippers ya si yes na ihe eji slippers na ya na ọ naanị Chineke bi n'eluigwe ga-agbaghara ya na o ji aka ga-agba slippers ọkụ di ya emehụ ka omemuvuru di ya eme ka ọ nụpetụla ihe dị ụtọ ya jụọ ọsọ ga nwere ihe ọ gwara di ya o ji ebega akwa na ngwa n'ebe confession apụtachara asị ya gbaa ya ọkụ ka ya ga-agbawawa ya were ose were slippers ọ nụtara gbaa ya ọkụ mgbacha ọkụ ya na nga slippers ahụ na-agbaga ọkụ ọsọ nso ya takara menstruation ya takara ihe ya nụrụ n'ukwu ya na okpuru ọbara so nne di ya si ya don't worry na enwe ihe ga-eme di ya dị worried onye ọbụla otu ọbụla si dapụta ọkpụrụ kpuru gụwa ya mana ụkwụ maka ya sa n'elu ụdịka gịnị nwunye ka na ekwesị ya nọhụ ya ekwe nye awụhụ deti ya na-eji anọ na nso nne di ya si ya don't worry ihe ahụ ọ nọ ga mgbe ahụ ọwụ nso ya don't worry ọ ga-adị ya na-ele nne di ya ewe ọnọ ya niile ele di ya adịghị surprise enwere otu ochi gọọmenti ewere ihu were aka dewe na mgbe aja like this enwekwa ihe niile emecha nne di ya emechasị ya ihe bere mere ya ememe na ha kpughara ha ya ngaji ka ha gawa ebe ha chi ụjọ ezuo ya ahụ mana ihe ya wonda gawo reaction di ya o wesigara nne ya iwe na ụdị pụrụ iche ukwene ọ na ihe na onye gịnị onwe dị ya aja ha just dewe ya ndị dak na ụmụnne m ote ka nwaanyị shiri soro ha luo asha ha ọbara asụ gbarada dị gbagide gba 7 days maka ojii maka ọhụrụ pụchara na ọ gbachara gbaa ya dị renewed o weta aka 1 month notice na ya dị ime ya sị mba na ọ washi everyday nne di ya bịa dress ahụ ya gbanwekwele ya sị m na ọwọta ahụ na-echi agbanwe onye apụta ahụ agbanwe na ya hapụ ya biko 7 years onye ahụ ya na-agbanwe 7 years ugbu ka ọ ga-agbanwe na ọ hapụwa wee na ọ dịwo n'aka Chukwu nne di ya chia na nsogbu anọ ya gwakwara ihe ya sị ahụ ya agbanwe n'eziokwu biko si mgbe ya kwesịrị ịhụ ya sị ihe niile ya gbara ya n'ahụ last month ọ ihe this month ga-apụta no problem a na-akụ ịkọ wee egwuregwu ahụ ya ebido obi ya kpojuwe aga ụlọ ọgwụ dọkịta si ya na ọwa afọ ime ya sakụkọ n'egwu jiri nnọọ were nnọọ rizọtụ legide apụta ele rizọtụ ya pụta ele rizọtụ pịachie ya dejie ya ọnwa ka ọzọ agbaghite ihe na nne di ya sị ahụ ya agbanwe ya ahụ ga na ahụ ya agbanwere na ọ chọghị egwe na ahụ ya agbanwere na ihe a na-akọ ngalugbo nwaanyị mba nnọọ nza asịara ime na ya achọghị infat ya amaghị otu efili ga na so na nne di ya mere ya amụrụ nwa kemgbe 7 good years na onye buso nwaanyị n'ugbu agha because all this ọdụ ka nwere ihe na di ya hide no it's obvious na ya would be responsible for her inability to have a child for 7 good years sị nna ya sị onye ka na-ebuso agha
tara ya agha na buso ya agha ka ihe mebie ihe Chineke na-emeziele ihe niile ji ngo ji na-ahapụla ndị ahụ ọ kpọrọ mmadụ efelu ole chi ga-echetala nga ga-ese na aga ime ọ gịnị ka ị na-akọ mgbe ọ na-eme ka ọ lụtara nwa ya o mene ka o ji wuru mmadụ Chineke eme ka o ji wuru chi onye ka ị na-ebuso agha otu ahụ ọ nọ ugbu a na anwakwala anwa Jehovah restore your home, restore your peace. Ya sị m nwaanyị mba nọ mzana ya na-efili na nne di ya gaghị anọ ebe a ya mụọ nwa na so nwaanyị a dị diabolic na so na nwaanyị ji slippers ya na-agara ije ụjọ so na for 7 years na nwaanyị tiri ya na di ya na-akwa arịrị na ọ dị nsị nne m ya sị ka kọta ọzọ biko ma nọ ntị kọta ọzọ ya sị na eleghị mmiri n'ụjọ ugbu a dị atụgadị woman ụjọ na nsogbu ị kwesịrị ịga masaji ya nye ya ihe gụrụ ya n'ihi na o wepụla aka nga o ji aka mgbe e mere ya introduce to the woman ọ na-abatagidere ya ntị gị kwuo kọọ nke wee eziokwu ya gbapịa sị mba o and nwa ya nwoke isi n'azụ ga hụrụ ụmụ nwaanyị bịa mụchie anya ya onye dị mbụ agarawa nwere ike ịsị ịgba nkịtị enwe ebe m ga-akpụ na-aga ha kwere ga ya wụrụ mbụ ya ga-eme ihe ahụ ọ na-ekwesịghị ime mana the truth of the whole matter wụ na ị kwetegodoro di ya mgbe ọ sọ ka ga kpụrụ mmanya na ebe ndị o ji kpụrụ mmadụ wụ ndị o ji mere mmadụ aghapụla ka ya gaa kpụrụ wawa ya na ihe ọ bụla ọ sọkwara ya wụrụ na ọ wụ nne na o letere ya ọfụma gị kwerekwenụ that very day kwerere ịsha ka Chineke liberated na if you don't know ọzọ ọ na-aghọgidere nwaanyị a ya nwụọ ị ga-anọ na that bondage nwa onye ga-ama ihe ji ngụ n'ala ruo ngalugbo ebe aka mere ihe ma ashịrị ihe o mere ọ hụkwala ndị ka o ji kpụrụ mmadụ ugbu a ụzọ opportunity ị nwere ịnọ ọ chọrọ ịhụ nwa ọ chọrọ nwa ya nwoke mụọ nwa enweghị ihe ga-eme ọ gaghị ọtụ ụmụaka ọ gaghị ọtụ nwa gị in fact she's the only person ị kwesịrị ịhapụrụ nwa sef gawa ebe ị na-aga ụjọ atụla m ịmụọ nwa ahụ hapụ ya ka ọ dị fully involved o ji obi ọcha ọ gịlịghapụla m ugbu a ka ọ hụrụ that na yes na ejiri ngọzie ya ụhụ banye onye mụrụ nwa o techiri m nwa na onye na-akara aka ya ọ nọ na regret naanị ihe ọ chọrọ na-awụ ka ị mụọ nwa and ọ hapụla anya ebe o ji olee ihe iji chọzi ga-emesi ya kes slippers ngasọ slippers ngasọ na-eche ka ọ nọ n'ụlọ m mụọ nwa na ere ime elo ya ga-agwa nne di nsọ ahụ ga-agbanwe n'ụtọ ahụ ọjụga na ahụ ga-agbanwe nye ya that news ọ ga-adị very happy gụnwa na-achịga last he who laughs last ọ ihe gị na ya lụga now o ligapụla ahụ mgbe o ji agakwala gị ga chapter another chapter bịa etizi ebe ị na-agapụta gị you need that case chinga alụrala na gbagharị lete ya onwe ihe wee lete nwa ya elela anya n'azụ elete Chineke mazuru ihe niile korokoto mgbe ya na-eruru ime ga-emekwa na mmụọ ụjọ atụla nga hapụrụ ya nwa ọ ga-eme ihe ọjọọ ọ ga-eme nwa ihe ọjọọ ụmụnne m ụnụ ahụ na ihe mere nwata nwaanyị na ọ gwara di ya so awụ n'ụlọ ka ọ bịacha lai tụlaile na ọ ga-abata ebe a na ọ hụkwara ihe o mere na ọ chọrọ ị ga-akpọpụtere onye na ihe ọ na-akpata ugbu a ka ebe buo mamịrị ya because na di ya nwere ike sọrọ ha bụrụ sọ eziokwu na ọwụghị force ọ gaghị ama na ihe ọ gbagọkwụwụ the only liberation ọ nwere ịlụ awụhụ njọ ọwụ ndozi ya ka mkpa ndozi ka mkpa n'ihi na mgbe a na-edozi ka a na-aha aka ebe eji aka ụmụnne m ka emetọrọ m nsomabịa gbotere ya ọnụ Chineke nna duwe ọnụ nye ọnụ anyị ime mmụọ lụọrọ ọnụ kpughere ọnụ ihe omimi mekwe na onye ahụ mmegị ka na-ekwesịghị ekwesị ka o nwee mgbanwe obi yes ụmụnne m ngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ